Chachachachachachachacha! Igbo kwenu! Igbo mụọnụ! Igbo zụọnụ! Igbo kwezuonụ! Anyị ga-adị! Igbo ga-adị! Nnọọ onye ọma na-ege ntị na ezumezu. Ezumezu Igbo bụ atụmatụ echepụtara maka nkwalite ọdịmma ọdịnala omenala Igbo ọkachasị asụsụ Igbo. Lota n'afọ 2014 na ndị UNICEF buru amụma na asụsụ Igbo ga-abụ ihe lararị tupu afọ 2025 mana anyị sị na ọ ma mme. Anyị sị gịnị? Na ọ ma mme. Ya mere anyị ji wee na-ewepụtara gị ezumezu. Ezumezu bụ ihe ụmụ ntorobịa na ụmụ agbọghọbịa ndị na-eto eto ndị na-anụ ọkụ n'obi ịkwalite asụsụ Igbo jikọtara aka ọnụ wee na-agbasa ozi gbasara ime ka a ga-esi wee kwalite asụsụ anyị ma mee ya ka ọ dị mma. Ngwa, n'ezumezu anyị ga na-ewetara gị ejije, anyị ga na-ewetara gị gwam gwam gwam, anyị ga na-ewetara gị ilu Igbo, okwu Igbo na nkọwa ya, anyị ga na-ewetara gị esi emebe okwu, anyị ga na-ewetara ịgba ajụjụ dị iche iche, anyị ga na-ewetakwa akụkọ ụwa, anyị ga na-ewetara gị ọtụtụ emume dị iche iche e nwere n'ala Igbo nakwazi ihe gbasara ndị Igbo, ọdịdị ha, ọdịnala ha nakwa omenala ha. Ya bụ, ọ bụ na i lee anya tata, ị ga-afụ na ị gaa n'ọtụtụ ụlọ akwụkwọ dị iche iche, ọ na-afịasịkwa n'ahụ ịfụ onye ma asụ Igbo asụ ya ọfụma. Ị gakwazị n'ụlọ akwụkwọ, ọ na-afịakwazịkwa ahụ ịfụkwa ndị nkụzi ma akụzi Igbo akụzi ya ọfụma. Ya bụ ihe wee bụrụ ihe na-enye anyị nsogbu rie nne, maka na ọ bụrụ na ị gaa n'ụlọ akwụkwọ tata wee fụ nwatakịrị dị agbata afọ 10 nakwa 18, ọ gaghị asụliri gị Igbo sụta ya ọfụma. Maka gịnị? Ị sị ya sụọ Igbo, ọ sị gị na Igbo fịara ahụ. Ị gakwazị ụlọ akwụkwọ tata fụ ụmụ akwụkwọ ka ha na-ede ule dị iche iche, ị sị ha ka ha họrọ Igbo, asị gị na Igbo fịara ahụ. Maka gịnị? Maka na enwere ezigbote ntọala eji kụziere ha ihe gbasara asụsụ Igbo. Asụsụ Igbo afịara ahụ. Asụsụ Igbo so na asụsụ kachasị dị mfe n'ịmụta. Ya bụ, sonyere anyị n'ezumezu. N'ezumezu, anyị ga na-amụ ka esi ede nakwa ka esi asụ Igbo. Oge erugo. Gosi ụmụ gị ezumezu ka ha sonyere naanị n'ezumezu. Ya bụ, onye ọma na-ege ntị, asị m gị pịa akara mgbịrịmgba a ma mee ndị oyibo na-akpọ subscription, nke ga-abụ na mgbe ọbụla anyị wetara gị ihe omume anyị, ndị YouTube ga na-enye gị ncheta. Ya bụ, onye kọpụta bụ m, Onowu Ezugo Chinyerugo. Abụ m Onowu gburugburu, maka na ihe gbasara ndị Igbo nakwa ndị Igbo doro m anya.